onye jikwa aka echie igwe ajikwa aka ya oche igwe nwatakịrị ọka mgbananya ihe abụrụ ife a na-eti mgbe na mmụọ na onwe m ekpebigo ịhụrụ igwe ahazigo m poizin na-ejigbu igwe ndị nye ife nye nkịta ka ikwuru okwu ka mmadụ isi na awago ife etegori m chebere n'obi m na-asị ka onye mụ na ya apụla na ife ọ bụrụ na obi mụ na gị bụrụkwa n'ofu na ke ihe ị na-akọ ikwenyekwere m n'okwu anyị apịgwo zobe n'okpuru ala na-ekwe anya ịma med nke a na-esiwere igwe nri mụ na dị otu a maka ma ajakọta adadekwu ihe ojete mba enwere mmanwụ onye abụgbọ mgbe m ga-apanya mụ na nna ya aka ekpe n'ụtụ otu a ka mụ na ya dị ojete na onwe ya majiri anọrụ saịdị a na-alụ unu akọwachago ka o siruru unu onwefenụ na onwefe ntị echi m onwe niile na ebe a ọ na nke ma Chineke esi afọ ebe m nsogbu Chineke mere m ya ama m na ajọ mmadụ na-abọdụ ka unu na-abụ nke ihu ji osogoro izikote onwe na-ekiri unu si ihe akịta unu kwuo na maka igwe pam nekwa na anya ojete ọ bụrụ na unu enyere m ego ka m gburu ụlọ igwe bezienụ gbuo mụ na igwe ojete rafukwa n'efe nọ ojete mba nwanyọ na onweke ojete oge sọkwa m na gị nekwa na anya ojete oje aka nke gị abịakwa na ịnyakwa aka na awụwe na ọka nkụchapụ dọkị nọ akụchapụra m ọgụma tọsa m dọtị ndị mmanya nwe ka iwe fa na-adị sọnwa bụ onye ọ na-adịbawa ọkụ ife a na-ese mụ na ya mụ na-adịkwa nna mma ebe na-eme ka ife a ife esemokwu dị ebe anwa nọ na-efe ịnụ abụkwọ n'ife nyabụ ife ịmara nwe ka ihe esi ruo okwu n'obi osi ụtọ ọzọ na-apụta n'ọnụ ife ọnwa ahụ ị nụrụ abụrụ nọ nọ na ọnwụ dị na be anya erike arụ dị na be anya erike nọọ ka amakwanụ ka esi eme ọ bụrụ mmadụ ka a na-egbu ọ dị ka amara zivision na-ekwu echekwa ma unyi na-ekwu na ikwe eri na mụnụ na-abụ eso wee apụlanụ mụnụ na-abụ eso apụlanụ ihe unu na-eme anya adịtịrị ojete nwayọ nọ ịma oyibo ịma kesi unu na ịma kesi unu nọ nda chọrọ ihe anụ adịgo too much kesi unu na-efe eso bụ hired assassination ọ bụrụ na ị mara ihe ị ga-eme now if you touch me buto chọ 20 naira ka enye ka ọṅụ kai mba ịchọkwa 10 naira ka ịṅụ ọnụ kai chọta na ekwefuru ọ dị ka nna gị ndị ọsọ na-egwu egwu this place ọ bụrụ na amaghị ihe ga-eme nọrọ ebe a na let me move anya gị small start jee na nke mmuju ihe ọ bụla ị chọrọ ịṅụ ṅụọ nara m gụrụ onwe ojii na nke machidị ihe ọ bụla ị chọrọ ịṅụ chiodobe anyị ya kwụ ụgwọ shara ka onye na-agwa anyị ubi wanyị chekwa n'ife anyị emelugu chọrọ m Hennessy ekwe nke bụ Hennessy ana-egbu prezidenti a na-enye gị Hennessy ndị gburu Jizọs anyefe gị ọka maka bido kịta shọt maka ụwa ị na-eme ife ọ dị ka mụ na gị ọ na-enwe misconception rapụ kene mgba isi na Hennessy mgbe ya aṅụrụ Seaman mba chọkwa agụji egbe tọ na gbagburu na